Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa na akwa ịkwara akwa dị n'elu akwa. Kwuo ya ugboro 3. Nwaanyị na-akwa akwa, ị na-akwa akwa na akwa yiri akwa, gụọ akwa. Gịnị ka a na-akpọ flawa n'asụsụ Igbo? Ya kakwara njọ biko na akwa mbọ. Ama akwa nniko. Ndewonu ndị Igbo ibe m, ndị nwe m na ndị nwe. Ana m ekele unu. Onye unu n'olu ya bụ Nwaada Ndidiamaka Adumike. Ọ bụ na IKOROTV network ka anyị na-ewetara unu onyonyo a nke unu na-ekiri. Anyị bịa n'ụlọ akwụkwọ IMT nke dị n'Enugwu ka anyị mara ka ndị bụ ndị Igbo, ụmụ akwụkwọ ndị Igbo, ka ha makwa asụsụ anyị nke ọma ka ọ na ha echefuchela ya. Anyị bịara ịmata ka aka ma ihe a na-akpa agwa ya bụ agwa ihe na-atụ n'asụsụ Igbo, ka ha makwa okooko osisi dịcha na gburugburu anyị ihe ọ pụtara nakwa ihe ndị ọzọ. Ngwa geenụ ntị ma legharịa n'anya ka unu wee hụrụ ma nụrụ. Tupu anyị na-aga n'ihu, gbaa mbọ ka ị na-esonyere anyị na ngalaba soshal midia anyị niile dịka Facebook, YouTube, Instagram na Twitter. Pinye akara IKOROTV network ka ị nwee ike na-esonye na ka iwe na-amụta ihe dị iche iche banyere asụsụ na omenala Igbo. Ndewo nwoke ọma, kedu ka ị mere?